Mane we boza na weturu ni ya oge niile na wo na Isibido television ya webe ihe niile na-eme ya wo n'oge Nations Cup special na Isibido TV. Mo onye ọzọ na weturu ni na wo Maazị Edom Ikechukwu Samuel. Nke ụbọchị taa ọ pụrụ iche maka na ọwụ naanị m nọ n'ọgbọ ọwụ naanị m ga-atụpịa ya nye unu n'ofu enwere nwada ọmalịcha nwaanyị mana ya nọ na ọgbọ n'ụbọchị taa onye mana ya ga-so leba okwu anya dịka o si aga ka o were aka ya kọwa onwe ya maka na asị na ka na-anọ from the horse's mouth. Nwada nwaanyị kelee na ọhaneze ndị Igbo ga-egwa ha Igbo bụ Igbo ekele m unu. Ana m anabata unu n'ihe omume anyị nke ụbọchị taa bụ Nations Cup special bụkwa nke na-abịara unu n'isi mbido telivishọn. Ama na unu ga na-ajụsi ka ebe m gara. Igbo si na mere nka ekwe nwaanyị gba ahụ ọnụ aka nọkwa m ya mana ụbọchị taa abịago m ka anyị tinye ọnụ na ka o si aga na Egypt n'ihe gbasara iko mba Afrịka nke afọ 2019. Aka bụkwa Nwada Chika Iro. Ana m arịọ unu ka unu nọnyere anyị n'ihe omume anyị nke ụbọchị taa. Ọ dị mma dịka m si gwa unu na ọ ga-abụ nke dị kpọkpọ, ọ ga-abụ pụrụ iche maka na mụ na Nwada Chika nọ n'ọgbọ ka anyị tụpịa nwunye ya. Ewe na-ahụ na ka o si kwuo ya ụfọdụ unu gara asị gịnị mere nwada nwaanyị na ọ na-araka ha ahụ ụmụ nwaanyị n'ihe gbasara akụmbọọlụ ụkwụ na-adị amasị mana unu ahụ na ọ bụrụ na ịwụ nwaanyị na-ebe a gị were ya mere ihe ọmụmatụ. Nwada, ọtụtụ ihe ka anyị nwere n'ụbọchị taa ịtụpịa ya azụ gwa ọhaneze ndị Igbo ka anyị bido na otu ndị mmadụ si ekiri ya bụ African Cup of Nations maka na ozi ndị anyị na-anata wụ na ọtụtụ ndị mmadụ a na-abịa dịka a na-ele from the audience perspective na field a na-eju ndị mmadụ a na-adịghị apụta ile. Kedu ụfọdụ ihe ndị chere kpatara nka maka na ọ na-awụkarị agbawa African Cup of Nations field eju ebe niile echie ị gada ahụ ụzọ ma ndị shi dị mma ma ndị shi na-adị mana ka ugbo ọ dị ka field gbara chako nwere ike ịrụtụ aka ụfọdụ ihe ndị kpatara ka ile anya na ka o si aga na mba Egypt ị ga-afụ na e nwere ọtụtụ ihe ndị ga-egbochi ndị mmadụ maọbụ ndị nke egbochiri ndị mmadụ ịbịa na field n'ama egwuregwu ebe a na-agba bọọlụ abakiri anya. Ihe dịka weda ha weda ndị Egypt jọrọ nnọọ njọ nke ukwuu. Ile anya ọbụla dị ndị na-agba akụmbọọlụ ndị players na-agba bọọlụ a ifugo dịka udu ajịrịcha na-esi ya na-agba ha n'ahụ ekperemọkụ n'ebe ahụ awụ dị nke mmadụ ji ọ na-ekwu. Ọ bụrụ naanị nke ahụ inekwa anya enwere ike ego eji agba tiketi buru ibu ụdị ha ihe ndị CAF ga-etinyecha anya na ya maka na ọ ga-abụ ọ bụrụ na ime ego eji agba tiketi adịrị obere onye ọbụla ga-achọ ka ọ bịa kirie ndị na-agba egwuregwu bọọlụ dị iche iche players ndị na-akwado ị ga-aga ka ị ga kirie ha ka ha si agba. Onwe ndị na-asị na otu ihe ewele gị na m napụrụ okwu n'ọnụ ụfọdụ si na ihe nsokwa na-akpata ya wụrụ dịka abịara na-enweghị ọtụtụ ndị mmadụ na-abịa maka na ụta na-agba ya n'Egypt ka obodo ha dị ụfọdụ na-ele anya na ihe sekuriti mana onwenye m na-agụta okwu m si ya na abịa na ihe gbasara iko mba Afrịka na-ekwesịrị iwepụta nchekwa ndị mmadụ ga-awụ ihe dị mkpa mana ka ahụ ichere m oso na ihe kpatara ndị mmadụ achị bịa ekiri ya bụ maka na otu obodo Egypt nọ wuo ọgụ ma ọ wụ ịma ka ha na-esi eme iche na ofu ihe ndị a so na ihe kpatara ndị field ji na-agba chako. Ọ sokwa nnọọ ọ bụ nnọọ otu ihe so ndị mmadụ abịa kirie ya maka na ile anya enwe onye ga-achọ ka ọla ndụ ya n'iyi. Ọ bụrụ naanị nke a ile anya ka mba Egypt na ihe gbasara nchekwa ha si dị ị mara na nchekwa ha esichaghị ike maka n'ihi na onye ọbụla a ga-achọ iji ile bọọlụ ihe mbụ ga-abịata n'echiche ya bụ nchekwa. Eru ebe aha nchekwa adịra kedu ihe ga-eme ndụ m? Ọ bụla ọtụtụ ndị mmadụ na-aga ha na ezinụlọ ha na-agaje kirie ya mgbe ụfọdụ ị ga-etinyecha ihe ndị a ị ga-echiche echiche n'ihe ndị a maka na ị ga-ebe aha tụfuo ndụ gị tụfuo ndị ezinụlọ gị ị ga-amakwa na ahịa kụrụ onye ahụ. Ọ bụ ihe a mere ọtụtụ ndị ama na ọtụtụ ndị ga-enwe mmasị dị na-ekiri ya mana n'ihi ka nchekwa si adị
maka na ọkwana onye dị ndụ ga-ekiri bọọlụ akwa na n'ihu ọhata akụkọ ahụ kaza president anyị si na ka onye ọbụla nọ n'ụlọ ya na-ekiri ya bụ Nations Cup na ya nọkwa na ya na TV ya nọ na-ekiri ya bụ Nations Cup ya bụzi na ọ kazi mma na ịnọ na ihe onyonyo nọrọ n'ụlọ gị na-ekiri ya. Anyị lee anya Nations Cup nke agbara na afọ abụọ ole na ole gara aga dịka anyị hụrụ ka field si ju ebe niile si jupụta mana nke a bụ onye bụ ama eziokwu nke mbụ ihe mbụ nọ na nke mbụ mere ndị mmadụ ejughị na ya bụ field wụ maka gịnị ekpomọkụ weda ha nakwa eweta si nrite ozi na ewere otu ndị players Nigerian Super Eagles players si enwetago ọrịa dị iche iche ichepụkwara ihe a sokwa na ihe kpatakwara ndị mmadụ adịghị turn up ya adịghị much dịka o si dị n'afọ gara aga afọ ole gara aga. Okpomọkụ ha buru ibu nke ukwuu bụkwa nke na-emetụta ọtụtụ ndị na-agba ya bụ egwuregwu bọọlụ ọbụla nwa amadi ala anyị na-agba egwuregwu bọọlụ na-agba bọọlụ bụ Samuel Kano bụ onye nke dara ụbọchị gara aga ebe a na-anọ na-eme training ihe ndị a sochana ya n'ihi na ọ ga-asị m kwuo m ga-asị mgbe ọzọ a ga-enwe iko mba Afrịka CAF ga-elezi anya chọrọ obodo ndị mmadụ ga-enwe mmasị ga-enwe mmụọ ịpụta bakirie egwuregwu mana ọ ndị maka ile anya na Cameroon nke kwesịrị ịgba ya bụ World Cup ya bụ African Cup iko mba Afrịka mana eburuzie ya gaa Egypt iche ma ọwụ na obodo maybe ya wụ na weather condition ha dị mana ekpomọkụ ha dị ya ihe niile ebe niile da-achụ mana ego ha adịghị njikere ịkwado ya bụ iko mba Afrịka eburu ya gaa n'Egypt ndị eji ego ọhịa ọzọ ya kwesịkwara ileba anya maka na ọkwa ndị nwere njikere Egypt nwere njikere mana otu weda ha dị awụna otu o si kwesịrị ịdị ilekwa anya ọ bụghị naanị Egypt nwere ego na mba Afrịka enwere obodo ọzọ ndị nwere ewepụta ya Naịjirịa ewepụta na Naịjirịa ọ ga-adị mmadụ ọ ga-amagbu onwe ya ekpomọkụ nke anyị obodo ihe gbasara ego ọ were ebe enwere obodo ndị ọzọ dị iche iche na mba Afrịka enwere ike ime ya ọ wụ eziokwu na Cameroon adịrị nkwado ọfụma ịhazi ya wụ iko mba Afrịka meziri eji burie gawa mba Egypt mana mgbe ọzọ CAF ga-elenye anya n'obodo ndị ga-eme ndị mmadụ enwe mmasị ịpụta bịa kirie ya bụ egwuregwu bọọlụ ọ dị mma anyị ga-enye ọzọ anyị ga-agbalịsi ike ileba anya ihe gbasara okwe ndị Naịjirịa gbagoro ka anyị bido na ha na ndị Burundi gbara n'ụbọchị ole gara aga ikirie ya bụ akụmakụ bọọlụ agbara n'ụbọchị ahụ ị ga-ahụ na ụmụ Super Eagles gbalịrị ike ha ndị Burundi onye si na-abịa bịa eleda ha anya eledara ha anya eleda n'inwe ite ya bụ onye ọkụ eledara ha anya ha wepụtara ume ha wepụta ihe niile ka esi ekirie ya bụ ka esi kụọ ya bụ akụmakụ bụ kedu ụfọdụ ihe ndị dịka ọ ga-adị ka Naịjirịa a ga-eleba anya wukwa ihe ndị a ga-eleba anya ihe gbasara ndị na-akụ bọọlụ eleghị otu isi jee na coach kwesịrị ileba anya na akụmakụ bọọlụ ndị Super Eagles na Nations Cup ile anya n'ihe mere na maachị Naịjirịa na Burundi ị ga-amata na Naịjirịa che na Burundi wụ ndị ga-abanye ama egwuregwu imerie ha lawa ị ga-amata na enwere ọwa eziokwu na ọnwụ nke mbụ ha ịbịa iko mba Afrịka ha ji ike ha niile bịa ifike ha jiri gbaa bọọlụ ị ga-ajụ sị kedu ihe na-eme coach ndị Super Eagles kwesịrị ịmata na enweghị obodo dị nta abịa n'ihe gbasara egwuregwu bọọlụ enweghị obodo dị nta ọbụla dị na mba Afrịka eledala obodo ọbụla mba ọbụla anya mba ọbụla ihe ahụ ị bịara ka ha bịara eledala ha anya ile anya na ihe mere na ụfọdụ ndị gbara ala anyị bụ Naịjirịa bọọlụ m ga-achọ ka onye kochi ala anyị lenye anya n'ihe gbasara na onye na-aghọrọ anyị bọọlụ bụ Akpeyi mana ya ekiri m ya bụ akụmakụ bọọlụ ewe ke m si kiri ya ma gbalịrị karịa achọghị m ịkpa aha ewe onye ọka mma na ndị na-aghọ bọọlụ atọ bịara sị anyị bịa eleghị ichere na maka na ụfọdụ na-asị na-ahapụ ha ka ọ bụrụ na onye ma na-aghọgba eleghị ichere ka ewepụ ya tinye ụzọ ha ka ọ ga kpọtara gị eze nwa m ga-achọ ka maka na ile anya onwecha nkwenye n'onwe ya
ọ wụ eziokwu na mbụ ya ọ wụ eziokwu na ọ mbụ ya mana ụzọho ga-aka mma karịa akpa m ga-achọ ka onye nlekọta Super Eagles lee ya mana o goal kwesịrị inye Super Eagles na the 17th minute ọnụ ahụ nọ 1-on-1 ya aghọọ bọọlụ ahụ ụzọ ọ dị gị ka ọ ga-aghọ bọọlụ ahụ ọ ga-aghọ nwunye ọ wụ eziokwu na e nwere bọọlụ ndị ọ gọrọ n'ụbọchị ahụ nke ọ pụrụ iche mana ụdị misteki ndị ọ nọ na-emekarị mere ọtụtụ ndị jiri wepụ nkwenye maọbụ wepụ uche na ya ọya ka a na-akpọ experience igbo a ga-agatụ n'obere ezumike ka anyị ga-ekirie okwe ndị Nigeria na ndị Burundi anyị ga-ekirikwa n'okwe ndị Senegal na otu okwe ha si gaa n'okwe ndị ọzọ ndị anyị ga-ekiri anyị kiricha na anyị abatanụ ebe kwutọpụ n'okwe akụrụ na-agakwala ebe ọbụla